Hello? Hello? Baby, where you say you dey? Okay, don't reach that junction. Stop there, stop there, stop there. Give the keke man the phone. Hello? Keke? Where you dey? Okay, Oboagu. You dey for Oboagu? They come front now. They come front. Once you come front small, you go see where they put shawarma something. Drop the gear there. And drop in front of that shawarma. And they can't carry am there. Huh? Okay, instead, once you drop am for that shawarma place, tell am make she trek dey come down. You know my house. No carry am for keke pass. Just tell am to trek down. I go see am. That black gate. At the front of my gate. Help! Carry am dey come. Yes, yes. Hey. Oh no! Only dey enjoyment no go keep person o. Hey! Once this girl reach here now, mpada akunu a, pada akunu, ọwada, uwezi da de nwa, wee kuda ya kuda. Chai! Owa dey go. Life no easy o. Narawo Jesus dị ka onye nzọpụta. Narawo ya onye oshi. Narawo Jesus dị ka onye nzọpụta. Narawo ya obu nwa narawo ya. Ya nara Jesus onye nwanyị nyere gị ya n'efu. Ya nara Jesus onye nwanyị nyere gị. Ya nara Jesus. Hey! Mama ngaboga atụrụ gaba ka asị wo that GO. Oge na-eme dị gị. Biko ma judele gị ruo ole mgbe ka ị ga-ewezugo onwe gị n'ịṅụ mmanya. Gụ na nwa gị ruo ole mgbe ka ị ga-ewezugo onwe gị n'ibu nwa. Ruo ole mgbe ka ị ga-abara onwe gị uru dịka nwa Chineke mụrụ ka ego na oyiyi nke ya. Ruo ole mgbe ka ị ga-ewepụ gị ụkwụ site n'olulu nke mmehie gwepụta ụkwụ baiga na alaeze Chineke ebe ị ga-enwe nsọpụta. Ruo ole mgbe ka ọ ga-adịrị gị ocha. Biko dị mkpa ha ka gị. Depending ihe ije nwe ga-eme na ọsọ ihe ọcha ele ihe na-akụ. What is time now? 11 o'clock. 11 o'clock AM. Kwanko ụkụtụ. Ele gị kwesịrị ịnọ. N'ọgwa m ele gị kwesịrị ịnọ. Ụmụ okorobịa ibe gị enwe onye ịhụkwara n'ụlọ ugbo aka na-agara erugharị emeka ọla aṅụjege kunu esheki ya ekwuta ga-esi eji awụli elu wụda. Ị kwesịrị ịnọ ebe ịkwa agba mbọ maka na asị make a sun where his sun shine. Mechie ọnụ where the shine ọkụ sun achakpọ gị anya. Ya chakpọ gị anya. Ọ chakpọla gị achakpọ. Mgbe niile gị buru akwụkwọ nsọ. Asị gị tụọ ele ebe o bidoro ele ebe ọ kwụsịrị na-enwe ka ịma. Enweghị ịnọwa ịkụjere ndị mmadụ ọrụ ebe ọbụla ị hụrụ a na-ese eche ọrụ ebe ahụ ka ị na gị dị kudere mmiri mara yiri sutu gị kudere mmiri mara gbapụta na-achọ onye na-akụrụ ọrụ. Biko ma agwa gị mmehie m karịrị gị. Mmehie m karịrị gị hụrụ mụ a ga-achọwa ndị kirikiri ndị mụtara mmehie ọhụrụ ndị mụtara ime mmehie ọhụrụ ndị ajọsụ bidocha ime mmehie bido ya ka ị chọweta iji anapụta ha. Ị ga-anapụtali m o mmehie m epuolu ume ị ga-anapụtali m o ntabi omega. Achọbede mmehie gị gba mgbọrọgwụ nwere eze ote tara mmehie gị ma ote tabie ya. Mmehie gị asịbede ya puo ome dịka Nebukadneza nwere eze tagbuo ya mmehie gị ala n'iyi. Ebe otu ị ga-esi apụta ụwa gị iji mmehie anya isi naanị gị gwụrụ onye m hụrụ pụtara ụwa werele mmehie n'anya isi nwa ọma Chineke kere na oyiyi nke ya. Aga m aga gwa ndị ekwe ha ga-asaịn ọnụ n'ala depụta 6 feet 6 by 6 ebe a ga-eli gị maka ahụ na m na ị ga-anwụ m n'aka enweghị ihe kpetere ya. Enwe nnọọ mgbe ọbụla ị hụrụ m mgbe alaeze Chineke ji adị gị abụrụ gị ka ndị dị otu a mgbe ọbụla ị hụrụ mgba nka warawara na taịnị ụzọ ya ji apụta gị n'ọnụ ama egbukwe gị. Ụjọ anaghị atụ m na onye ga-egbu ọnụ ahụ. Onye m na-atụ ụjọ awụ onye ga-egbu ọnụ ahụ gbuo mkpụrụ obi ma laluo onye n'ọkụ. Inwe anụ ahụ inwe mkpụrụ obi inwe ịnwụọ na anwụọ para onwe gị uru. Nwakwụ ngana gbatị akwụrụ m ga-eji agbatị nwa shi ebe o si abịa. Otu ka ị ga-agbatị na mọchari na wikin ma Chineke kere m na gị ebe isi na ị pụtara ụwa n'aka ị gaghị enyere nne ọmụmụrụ gị bara ha uru. Onye bụ moto gafee ego gba gị sọwa onye ọgwụ ego gị hụ nga arụ ụlọ ọma gị sọwa onye ọgwụ ego ma ha nọkwa n'ime ahịa ugbu a na-agbara onwe ha mbọ gị nọ n'ụlọ na-etu nwa ị ga-arị gị aka chi ihu ụkụtụ ị ga-awụ chi ihu ụkụtụ gị kele Chineke. Fear the Lord that answered thy fire. Glory unto your name. Gị kele Chineke. N'akwụkwọ nsọ gị ị hụkwara ebe edere sị na nwaanyị ga-ahapụ ụlọ nne na nna ya lakpuru n'okpuru nwoke ha wuru otu ọnụ arụ n'okpuru ke gị. Nwaanyị ọwụla lakpurule n'okpuru gị ọnwụọ na under the canopy. Ịnụ ebe kwuru ya
ọnwa na ndị canopy of ịma ihe wụ n'akụkụ mmiri nke izu ike ịma ihe wụ n'akụkụ mmiri nke izu ike ebe ahụ ọ na-eme anyị ka anyị makpuru ịma ihe ọwụ ilulu ka atụrụ unu ndị dịka ọgba iwewu ndị ghọtara akwụkwọ nsọ ndị dịka ga-aghọta dị ị na-ebugharị ya ka dictionary ịma ihe a na-akọ ịghọtara akwụkwọ nsọ ma ndị ga-ị wụrụ ọghọm ịghọtara akwụkwọ nsọ ma wụrụ ọghọm nyere ezinụlọ go wepụ aka enwe n'ofe Chimaobi wepụ ọnụ enwe Chimaobi wepụ aka enwe n'ofe mgbe ọ na-awụla aka mmadụ Daddy G.O wepụ ọnụ amụsụ gị na ndụ m bifo ma na-esukpo ya wepụ aka enwe n'ofe wepụ ọnụ amụsụ na ahụ m ihe niile nwere oge ya enwere oge eji akpọ nwaanyị nwa oge ejikwa na-aga ọrụ anytime ụmụazị ibe gị ji aga ọrụ chi hụ ụkụtụ gị bụ ụzọ pịta aka gị rụji aka na under the tea place gị gazie n'ime ahịa gị drọ ka iyi ya gị na-atụ onye na-eme gị my neighbor did me juju my neighbor do me juju ele otu neighbor ga-esi eme gị juju ma ị werela anago were ọnụ Chineke kere kwụị gaa na juju were aka Chukwu nyere ị ga-eji wee gote ego garasị ya n'ọnụ gị ego ịra ala asụ n'ọnụ were ihe te nga iterete tee gị na juju gị bịazi sị na mmadụ mere gị ya onye jiri aka ya gbuo onwe ya esokwala na mmadụ there is time for everything o nwere oge o cherekwa m agwa gị echi dide oge m ga-eji egbu gị ga-eru echi ọbụla oge gị ruru ụbọchị m ga-egbu gị enwe ihe ga-anabi m igbu gị dadị ụjọ a na-atụ m onye ga-egbu ọnụ ahụ ọwụ onye ga-egbu ọnụ ahụ gbukwe mkpụrụ obi ọwụ ebe echi ahụ mgbu ọnụ ahụ gị megbuo mkpụrụ obi gị enwe ihe m ga-egbu fọ m ga-egbu ọnụ ahụ gị gbuo mkpụrụ obi gị ebe ezuru ndụ m dị very far away wepụta ya biko ebe ezuru ndụ m dị very far mechie away ọnụ ọkwa isi 11 o'clock na-akụ na ihe ụwa kwesịrị ibido ebe 4 don't worry nwa na-abịa na ihu ka ọ ha ahụ ya niile ụpọpọpọ ọ na-erute ha ahịa ma ebido ụmụ simple ones like ide ya ire detu ire na ịhụ na ọ dị mma detụwa ya ire ọ na-akụzi 4 ma makpuo makpuo joda mmiri joda n'ime mmiri ọnwụ mmiri joda n'olulu ọnwụ ke mmehie ọ wee ebe makpuru na mmiri joda maka abadị n'olulu ọnwụ ke mmehie gị kpọm onye biko mechie ọnụ agwala m gị ya wepụ aka enwe n'ofe were ndụ gị nye Chineke mana mana ihe taịm mgbe nwaanyị ọma ọ tụọ bebi ọ gịnị no baby do you know I actually came to share the word of God with him. Yes, sir. do you know him Imonyo Yes, sir. Hey! Yes, I came to share. na nwaanyị na-ama ndị ezigbo mmadụ kemgbe m ji mara gị nnọọ enweghị ihe megidere n'ụwa ka ị mara ezigbo mmadụ ọ ndị nka mmadụ niile nọ n'ụwa anyị macha ha elekwa ebe isi mara onye ka na emezile m ihe ahụ ana m ala ike ihe a Yes, I came to. ele otu isi mara onye a na wait Daddy. Pastor Theophilus daughter Yes. our senior pastor's Yes, daughter. I came to share the word of God with him. yes nne m ji anyị gashi ya I have The word of God yes, or the word of God. the word of God. I have the Bible on my phone. Yes. Hey! I na-asa akwala ma ị kwasala. So that you dey drink kunu for? No, no, it's not what ele you gị na think. you dey drink kunu for ele ụdị nke ohiri dịkwa n'ihe ka na you dey drink Na you in there dey fill tank for? No, Na-eme rehearsal otu ọ ga-esi arịgoro gị elu. no, it's not what you think. Like I told you, I just came to share the word of God with nne him. m bịa shia ya bịa kee word of God ebe bute ebe anyị kee n'anya A ga-eke ọnwụ gị taa. a ga-ekekwa ọnwụ gị taa Otu isi esi ka ị ga-eke dị mkpa aka gị imekwuru onwe gị ebere. imere onwe gị Chimaobi nne na nna gị agaghị eri gị na canopy. do eriele gị n'ute ụkpọtọrọ ọ gịnị na-eme gị ele otu iji mara onye nwa ahụ ana m ajụ gị mgbe ọbụla nnọọ enwe ihe ga-emere m n'ụwa a eburu ozu gị bịa ele ihe na-emete gị aga m egbukwe gị ị nwekwara ike wụrụ the first person m ga-egbu n'ụwa maka imeruole m ya nga ahụ lekwe nwaanyị ma ime ego ole m ji ịma transport m sendewara nwa sendewa bifo kpọwa keke butere nwa na ịsọ ọnwụ nwa Theophilus ka ịsọ ọnwụ nwa gịnị chọọchị ele ihe elu ụdịrị iberibe ya Ewo. Monica, ọ nọ n'ime ebe a lee ebe ọ lakpurule nchọ nwa achọ ana m aga isonye na ị ga-akpọte nchọ ya nchọ nwa achọ ga-achọ ka adị ka okwu m enweghị ọbụla megidere nchọ nwa achọ taa kunu a nwara m ya 5 ka aka isii nchọ ya achọ ihe niile nọ m na ahụ aga m eme gị offload na ahụ otu a Pama. Where's beat? Where's beat? Hey!
9 months mmanụ ọnwa ite naanị ka nwaanyị buru n'afọ ji ya mụọ ọchị 11 am ụmụachi ibe gị nọ n'ahịa na-agba mbọ echi ugbu a gị sọwa onye ji gị onye ji my uncle ji m agala n'ihu ọ bụ ada nne m mere m agala n'ihu maka agụnwa ji onwe gị mbụ ahụ ị na-atụ onye ọzọ chetakwa ma atụọ gị ya ma ọ ga-arị gị mma wepụ aka enwe n'ofe were onwe gị mee ihe bara uru mgbe oge ka nọ echi ị ga-akpata ego you have to nobody to blame you don't blame me amakwana m na hey charity asọ na home ka ọ na-ebido mana charity nke pasta ya obido dị na home because you have to train your child very well for others to ṅomie ha no worry ọ mụ na unu na